Mmegide me say this man called Father. Obuna m na ade ekuzi ogo. Just unumana. This is inl0vê TV. Before you continue listening to what happened on this voice note and everything, how it happened, please do me a favor and share this video. Just cool down. We are not here to judge anyone, but cool down and listen to what happened here. I'm coming back. Mwaka Johnson Nocha why this year, last year 2023, I think on February. Na-eweta name August marriage with Chisa. Obona why inl0vê from beginning with the Reverend Father from long time. Na mamaro. In fact, in China Reverend Father boom here father amorom na Reverend Father na the girl no relationship nke wona actually him name ogwego. But man before when he na-emeche na mmadụ afụrọ gị Chukwu na-afụ gị. Mgbe m bịa without information na na-enye m information na-agbago m nkwụkwọ ụgwọ isi m everything. But nke m ji bụrụ oke ka m separate ya the girl nchọzi oke ka m kpọpụ the girl na east kpọgo ya Lagos ka ọ gabido ahịa because m chọrọ ịkpọgota the girl abroad. Na the girl ekwughị bozi ugbu a ka Reverend Father bido tụwa love ka m ghara ekwu too much ịghọtago. Ọ bụrụ na m tọrọ gị voice note a ị ga-edisi voice note ịghọtago. Proof of need ka ngosi gị m ga-egosi gị ya. Mmegide me say this man called Father. Obuna m na ade ekuzi ogo. Just unumana. Na ma adidebego happy in life until ụbọchị ọbụla m ga-anwụ. Mana ma adidebego happy in life because now ka m nwụtana ihe a na-aga na-ekwu that money abụrụ happiness. Okay, for ego abụrụ happiness. Ewe ụdị mmadụ ị ga-we in your life ma onye ahụ ewe ego ma ego adịghọ. Ị ga na-adị happy. Ị ga na-adị happy. Since all these since anụwa ihe ame adịbeghị m ofu mkpụrụ happy till now. Adịbeghị m ofu mkpụrụ happy now. Nri Adam erizin. Ejisi m ike sie nnu ya. I couldn't test it, talk more of eating it. I hope you already listened to the voice note. You can go the voice note of the husband and the voice note of the woman. For me, I don't know if it's true or not. But ebe in the Bible say, do not touch my anointed one or do my prophet no harm. Yes. But Anamaju, what of the anointed one or prophet touch us? What can we do? People will tell you that leave vengeance for God. My brother, my sisters, this guy na abụ te ife on internet. Ọ bụ ife abụ turu o jidegwu ya ọ maazi ife ọ ga-eme. Osi ka o bu ute n'internet. Ma ọ bu ute ka ọ ya adị ka ọra nụrụ. Ọtụtụ mgbe anyị na-anụ na ụfọdụ ife anụnwa na-emecha. Ụfọdụ ndị pastor na-eme nke a, ụfọdụ ndị fada na-eme nke a, ụfọdụ ndị dibịa na-eme nke a. True, me and you know that all these things na-eme. Mana duto na ya mere gịnị anyị ya ekwuru ọbụla agwara anyị. Do not touch my anointed one or do my prophet no harm. Anyị achọrọ ka anyị touch ya the anointed one or ka anyị do the prophet no harm. Yes, it's true. Ọ Chukwu kpọrọ oku. Mana asị na onye Chukwu kpọrọ oku ya eme gịnị na-adị ka Chukwu. Onye si na Chineke nna kpọrọ gị oku na pụta si na Chukwu kpọrọ gị oku na ị chọrọ ụlọ olu Chukwu, ị ga-adịkwanụ ka Chukwu ma ọ dị ka Jizọs. Ma ị na-edebe iwu Chukwu. Ọ bụ na ihe edebe iwu Chukwu fọm ị pụtanụ n'ime abava kpọrọ gị oku dịkwa as natural person. Ọ nwere okwu nkwu last time ụfọdụ ndị mmadụ ọtọfedesi kama ọ bụ na ọ ga-ekwe bụ ndị Katọlik ya because I mean Katọlik si megharịa data iwu a ka ndị fada nụba nwaanyị because ndị Anglican priest ndị ụkọchukwu ndị Anglican na-anụ nwaanyị na-amụ nwa. Ọ bụ na ọ ga-ekwe mee Katọlik bikonu ka nna ayọ ka ndị fada nụba nwaanyị ka ụtụtụ ụdị ife anụ nwaanyị na-anụcha n'isi fe arapụ ịdịzi because ama m na ọ dịrị izi nwoke ịnọkọta like this decide ya na onye metụ nwaanyị aka n'ụwa niile ọkachasị anwụrụ. It's very hard nwoke ịpụta na 10 years 20 years 15 years ịnọdụ mbanụnụ onye afọ abụkwa mmadụ
o nwere ife dị ya na ngada ọ na-ekeni ekeni ọ mmadụ ka ọ bụ. So for my own contribution on this gbogbo ife mee emegwo ụdị ya ka na-emekwa na-aga n'iru. Ọ ndị Katọlik ka ọ dịle ọ bụ na m ga-etinye data iwu a ka ndị fada nụba nwaanyị ka ma na ụdị ife anụnwa a na-anụ n'ịntanetị onye eme gịnị ọ ga-akwụsị. Anyway, I make my own point. Uche onye adịghị njọ. I still remain on Go TV. Please do me a favor and share this video and drop your comment on this. I love you all.